ị na-atịpụ anya ị ga-afụ n'eziokwu bụ ndụ ka anyị na-abanye eziokwu bụ ndụ spiritual temple Igbo nwere ọgwụ nwee ego nwee nwa skata nteje abụ ọgụ mana eziokwu mana ọka ọ dị mana eziokwu ị nwere ọgwụ nwee ego nwee chịrịnụ nwee nwa na-eme ọgụ eziokwu igwe ngali abụ ọgụ eziokwu bụ ndụ oh God. Igbo yi wala ọgwụ nwee ego. Oversize ndị ụmụ. Oversize ndị ụmụ.